ya nka nke si n'ọnụ zoro were pụta egwu nke a bụkwa egwu nke abakwara aba n'ihi nsikwu na nke taa na anyị chelu na-echere nnọọ ihe ọbụla ga-eme gịnị ka obi na-adị unu mma ya maka anyị nọ n'ime ya echefula na ị ga-esoro anyị na Facebook, Instagram ya na gịnị ya na Twitter anyị ka anyị nnọọ na-akpakọrọ nke a ga-abụgodi gịnị oge aṅụrị dịka isiokwu m ga-abụgodi ihe onyonyo ihe mkpughe gịnị nke onyonyo mgbe mkpughe ga-akagodi nkụ anyị nwekwara ọzọ n'ime ya bụgodi nke ịtọ anyị nwere ebe a bụ nke a na-akpọ Captain Marvel nke a si gịnịkwa na Marvel Studio na-ewetakwara anyị nka ọ ga-amasị gị nnọọ ị na-ekiri nka n'ihi na dịka m si kwuo si na ndị nka njikọta mbụ ndị nke ahụ na-anụ ọkụ ihe onyonyo ndị nke ahụ bụ ị na-ekiri anọ onweghị ka ọ ga-esi eme gịnị atụrụgodi gị anyị ga-ejezi ugbu a ka anyị gakirigodi nke a bụ na Captain Marvel ifoto nke ifuru ebe ahụ ọ na-asị gị ebe nke na-amasị gị ebe a bụ ebe ahụ ọ si yes or no answer isi yes well nke a bụkwa ọzọ nke mara mma nke ga-eme gịnị ka obi na-adịgo unu ma dịka nsị na-ekwu esi na nke taa bụ ihe niile ga-eme gịnị ka obi na-anụ unu ọkụ ma mee gị na-adịgodi unu ọ na-apụla ka o si nnọọ jee dịka anyị na-ese eme ihe si na ọ na-eme anyị na-atakwa ụkwa anyị ga na-atagodi akị ka ọ na-eme gịnị ka ọ na-aba ugbu a anyị ga-ejezi ugbu a ma gbarazigodi egwu nke anyị ga-agbara ugbu a bụ gịnị anyị ga-eji nke a wee mee gịnị ji obere ezumike ahụ ma wee laghachigodi azụ ị ga-abịa ka anyị ji agba Uzi si ebe a pụọ nwanne si ewasị gị ndị ọjọọ si ebe a pụọ ka anyị chagbagodi nke anyị jekwene nke ahụ bụ ka esi n'ọnụ Uzi si ebe a pụọ dịka nsị na-agwa unu na isiokwu anyị ga-abụgodi ihe mkpughe nke onyonyo n'ihi na ha kagodi nkụ na nke taa mana ugbu a ọ dị ka anyị na-agbazi elu o nweta m ga-esi nnọọ wee pịarịa ya n'ihi na mgbe ụfọdụ ọ na-adịgodi mma ime gịnị ime isigodi mma o nweta ị ga-esi nnọọ wee na-isigodi mmanya wee wunye mmanya nke ahụ onyezie ego ụtọ ọzọ pụrụ iche ya meziri ugbu a anyị ga-abịazi ugbu a gbadawazie ala ọzọ anyị nweziri ebe a na nke taa bụ nke a na-akpọ nwa fada ị ga-afụ nnọọ ya bụ nwata okoro nnọọ na ụlọ nka ya bụ ndị na-akpọ ndị fada jee ihe ụlọakwụkwọ nke a na-akpọ seminary school mana ọ bụrụzie nwa agbọghọ eburuzie ọnwụnwa ya bụ ọnwụnwa nke ahụ sikwa na Baịbụl ya bụ nke Josef ya na nwunye oge ya otu o si mgbe ahụ na-asị ọya ka anyị lakpuo mana gịnị nwa fada ajụrụ ọ bụrụzie na nwa agbọghọ ya na-ebuzi onwe ya na-ebugirizie fada nụfụkwa n'ọnwụnwa otu ọnwa si nọ were bịakwuru fada o nwezighị fada ga-emezi anyị ga-ekwuọchi ihe niile ebe a anyị ga-agagodi ugbu a ka anyị gosigodi unu nke unu ejekwa n'ebe ọbụla ngwa na ka anyị jekirigodi nke a nwa fada nke ahụ bụ nke si n'aka Phyno wee pụta obi agụ ifela n'ọkụ egwu nke asị nọ were banye n'anya ya mana ọbụla gbasara Phyno bụ ihe onye ọbụla ga-asị yes na nke a so na ya nke ahụ bụ obi agụ nke a bụkwa ofu egwu ya nke na-amasịkwa m onwe m ọfụma dịka anyị ga-anọgodo n'isiokwu anyị nọ n'ime ya bụ ihe mkpughe nke ihe onyonyo anyị nwekwara ọzọ ya bụ nke a na-akpọ onye tụzi aka ihe onyonyo onye mbụ onye a na-akpọ John Paul Nwanganga mana onye bụ onye mepụtakwanụ nke a bụ Vivian Amaka ya bụ onye mepụtara ya ha kpọrọ nke a Black Child mgbe ọ bụzie na nwatakịrị nwoke a nọ o nwere ikikere pụrụ iche ka anyị nje nnọọ ga-ekirigodi nke a ma were nnọọ ka ọ na-afụ ka o si na-agagodi n'anya ya Zuru Adigwe ya onwe ya bụ onye nke mere nke ahụ na-akpọ Black Child ya bụ nwa ojii mana ọtụtụ ndị na-eme tutu ha na-amụtagodi nwa ma ọ ga-abụ na ịmụ nwa rara ha ahụ raa ha ezigbo arụ nnọọ ha ga-eje ebe dị iche ka ha mee gịnị ka ekinye ha nwa ya bụzie o wezie nwetazie nwa dị otu a ya abụ ebuzie Black Child na-eme ihe dị iche iche nke bụ ịtụgharịa n'oyibo ọ bụrụ ihe nke a na-akpọ majik ihe ha dị iche iche ihe ha siri ezigbote ike ihe nke onye ọbụla na-aga emeterịrị otu a ya bụ ka kpọrọ Black Child mana dịka anyị na-esi eme n'iaz anyị ga-ejezi ugbu a ma werezie Timaya I Can't Kill Myself anyị ga-eji nke mee gịnị ga-agbarịa ma welaghachigodi azụ ọ ga-afọgodi unu ejekwana nke a bụ Timaya na I Can't Kill Myself n'ezie onye ba na-atụzi ugbu a I cannot come and kill myself well nke a bụ nke si n'aka Timaya were pụta I Can't Kill Myself n'ezie onweghị onye mmadụ ga-esi eme gịnị egbu onwe ya ọgwụ ndị na-egbu onwe ha nnọọ nke a bụ nke na-ekwesịghị ekwesị mana anyị abịala nnọọ ihe mkpughe nke anyị bịara nketa ọ bịago na njedebe anyị egosila unu nke a na-akpọ Avengers Endgame gosikwa unu gịnị boss of all bosses gosi unu
Captain Marvel, gosi unu nwa fada, gosikwa unu ọtụtụ ihe ndị nke ndị ọzọ bụzie nke kpụtamazi anyị gosiri unu bụ Black Child. Echefula isoro anyị na Facebook anyị, Instagram, Twitter, ya na gịnị website anyị, ya na gịnị YouTube. Mụ onwe m ị ga-eso m na Instagram at official Geraldine Icon.